Ndewo na ụmụ ọdịnala Igbo, ekenekwa m unu, ekene m nwoke, ekene m nwaanyị. Asị m ka onye chiri ya zelu. Tata bụ Eke. Asị ka ọmaka mere anyị, ka aka nne anyị bụrụ aka nne ihe ọma, kacha anyị gozie anyị ezumezu ụmụ anyị na ha sobi ụwa, gbara anyị ụzọ, chọrọ anyị ajọ mmụọ na ajọ mmadụ. Ebe ọ bụla anyị tinyere aka ka ụzọ anyị na-aga, ọnwụ egbuchikwala anyị, ka onye ọbụla na-akpara anyị ajọ agwa ma ọ na-akpara anyị ajọ aja, ka na jide ha. Asị m ka ọmaka mebere anyị bido tata bụ Eke, n'Orie na Afọ na Nkwọ na afọ na anọ n'ụbọchị na anọ ise. Afa m bụ Nwaada Gbarọma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Abụkwazị onye isi nchụaja na Agbarọma Ọdịnala Temple nke dị n'Enugu steeti. Eji m ohere a wee weta ozi ọma ọdịnala nke m chọrọ ka anyị tụgharịa uche anyị na ya. Ya bụ okwu nji maka ya wee bịa bụ okwu gbasara idebe chi na okpesi. Onye ka nji maka ya wee bịa taa. Isi okwu m ji apụtara na soshal midia ikwu maka ọdịnala bụ ịgbazi ụmụ Igbo ụzọ ka mụnwa si wee marụ, nke mụnwa nwanegolo, nke fevọ mụ, ka mụnwa na-apụta agbaziri ụmụ Igbo. Ihe ọzọ na-ebutakwa m bụ ime ka anyị mara na ike dị n'ọdịnala omenala Igbo. Ime ka anyị mara ọdịnala na omenala Igbo bụ nke anyị. Ọ usoro ndị mbụ na ndị egede, our ancestors, ndị nna nna anyị ha si wee bie ndụ. Ime ka anyị mara na anyị nwere ọgbụgba ndụ, our ancestors nwere ọgbụgba ndụ na arụsị, nwe ọgbụgba ndụ na mmiri, nwe ọgbụgba ndụ na anyanwụ, nwe ọgbụgba ndụ na aja ana. And anyị nwe n'onwe anyị bụkwazi site n'ọgbụgba ndụ ahụ ka anyị si bịa. Ọkwazi ọgbụgba ndụ ahụ bụ ntọala anyị bụ ndị Igbo, bụ ikpere Chukwu Okike Abịama site n'iwe ọjị, site n'igbu anụ, site n'ịtụ nzu na ewepụ mmanya. Wee na-asị gị ọ bụ onye Igbo na-esonyere m nnọọ, ọ bụ tata bụ ize gị. Bụkwazị na anyị nagide mbụ na-erikọ, asị m gị jide ka ije. Ndewo. Ya bụ isiokwu ahụ m chọrọ ikwu maka ya bụ isiokwu na-agbagharị a lot of people anya. Firstly, na chi abụrụ onye ụwa. To start with, na ọ bụrụ onye ụwa, mana ha nwere similarity, that is ha nwere connection. Ndị chi gị ma ọ chi gị bụ ebe isi bịa, mmụọ na-eso gị, mana onye ụwa gị bụ onye ị bịara imezu ihe o mefu. Onye ụwa gị is the soul inside you. Onye ụwa gị bụ the spirit inside you. Your soul, your spirit, your higher self. Onye ụwa bụ onye ụwa gị. Mana chi gị wụ, you talk about a deity isi na ya wee pụta. Talk about arụsị, mmụọ isi na ya wee pụta, isi na ya wee bịa ụwa. Ọ dị ka a ga-asị gị nna gị bụ Okeke. Nna mụrụ gị direct bụ Okeke, mana Okeke bụ Okeke bụ nwa Okafọ, onye Ụmụdike. So ije si ebe ọbụla ị na-eje, ije obodo oyibo, ebe ọbụla ị na-eje, isi na ịnabago ebe ị na-anaghachi azụ bụ Okeke nke dị n'Ụmụdike. I don't know if you are understanding it. Bụ Okeke nke dị n'Ụmụdike ka ị na-anaghachi azụ.
Okeke ahụ wụ onye ụwa gị, that is your father. Mana Ụmụdike wụ your village, ebe isi pụta. Otu a wụ ka arụsị so gị bịa ụwa si dị. Now the first impression I want to correct bụ na ụfọdụ mgbe na ndị mmadụ na-achọrọ ịkpọnye onye ụwa ha n'okpesi, asị na achọrọ ịkpọnye chi ha n'okpesi. That is number one error. Ejide nke ahụ ejide. Ụfọdụ na-achọ ịkpọnye onye ụwa ha n'okpesi, asị na ha chọrọ ịkpọnye chi ha n'okpesi, ọ na ha akpọnyego chi ha n'okpesi. Ife ị ga-aghọta bụ na ịkpọnye chi n'okpesi, ma ịkpọnye mmụọ n'okpesi, ma ịtụ mmụọ abụrụ obodo niile na-recognize ya n'ala Igbo. N'ala Igbo. Last time m bịara na live stream, ekwu m ya sị that if you come to my place, enwere obodo na-eme agwụ, mana anyị nwa ebe esi pụta anyị amara agwụ, mana anyị bụ ndị Igbo. Ihe anyị na-emewu ihe a na-akpọ ihe ndị anyị na-akpọ ya bụ ọnụ okike ma ọnụ anyanwụ. Ọnụ okike ma ọnụ anyanwụ. Onye maka ndị be anyị na-adọ. And when you talk of ọnụ anyanwụ ma ọnụ okike, na onye ụwa gị wụ the first entity a na-draw down to that place. Before kwuezie mmụọ so gị na be nna gị, na mmụọ so gị na ikwu nne gị, na mmụọ isi na ya wee bịa ụwa, anyị adọkwa ha ncha niile ọnụ, ọ nọrọ ebe ahụ. Ebe ahụ wụ your heart as a dibia, or your heart as a man nwegoro obi ya. As nnukwu onye ọdịnala, ihe a bụ your heart, mkpụrụ obi gị ka ọ bụ. That very place is your life. Mana ndị ụfọdụ na-akpọ, o nwere ike ọ bụrụ ya ka ndị ụfọdụ na-akpọ agwụ, mana ihe ejiri bụrụ m kaba n'okwu agwụ, to let you know, ịdọnye chi n'okpesi is not for everybody, or rather ịdọnye onye ụwa n'okpesi is not for everybody. Maka ana m afụ imirikiti ndị mmadụ na-abụ ha mee onye ụwa ha ma ha mee chi ha ka ha si ekwu, etinye ya n'okpesi, they will leave it with the dibia na-arụ ha ọrụ. It is dangerous. If at all that such not the active, it is dangerous. Maka na ọ bụrụ mmụọ niile ka ị ga-adọnye n'okpesi, okwe nọrọ ebe ahụ. Ọ bụrụ onye ụwa niile ka ị ga-adọnye n'okpesi, ọ nọrọ ebe ahụ. O nwere onye ụwa ị ga-adọnye n'okpesi, ọ pụọ, ọ ma nọ ebe ahụ. You understand? So, one bụ na ịdọnye onye ụwa n'okpesi, not chi ka ha si ekwu ya, because chi is bigger than onye ụwa. Let me just leave it. Then, ọ bụrụ na ịdọnye onye ụwa gị n'okpesi, enwego ihe a na-akpọ a kind of restrictions. Na ọ bụrụ na ị chọrọ ịdọnye onye ụwa gị n'okpesi, dọtuo ya, ị mara na ị chọrọ imeke a place, ị chọrọ prepare a place for that entity right in your house. Ka ya sị gị na mmadụ etonitego na ihe ọdịnala na-amasịzi ya so much. N'ihe ọdịnala na-amasị this person so much, and that person have to, okay, let me bring those spirits closer to me, as some obodo si wee believe. Ebe isi pụta does not believe in those things. Then I think with the little knowledge mụ nwere, I think na mmadụ ịkpọnye chi ya n'okpesi bụ ka o mee gịnị, ma ịkpọnye onye ụwa ya n'okpesi bụ gịnị, ka ọ nọrọ gị nso. So that whenever you want to talk to your reincarnator, you go to that place ahụ ikponyere ya, i were ọchị kpọkuo ya, i were mmanya kpọkuo ya, i were ụtaba kpọkuo ya, that is anwụrụ. Then i were whatever that you have kpọkuo ya. But what is the essence of mmadụ ime gịnị, ịkpọnye onye ụwa ya n'okpesi, rapụ ya na nke nwa dibia? Remember na onye ụwa gị wụ the primary entity with you. Ibi na obi na-eso gị. How come na itinyezi ya n'okpesi, ha kụziri ya dibia? What are you now with? Ka ọ pụtara na ọ ya abụọ nọrọ n'okpesi ahụ na be dibia, ọ nọkwara with you? I don't know. Ọ dị ka ndị na-eme agwụ ha edebe ya be dibia. Sometimes we don't know that we are complicating things for ourselves the more. Mgbe dibia pụtara bịa ịrụ ọrụ, wee jee maybe ọ bụrụ na one side of ọnụ agwụ ya ka o debere mmụọ ahụ,
o wee sị ha that all of them should rise up jee rụọ ihe a ọ chọrọ ka rụọ. That spirit is not thinking about you gị nwanwe ya. Ihe ọ na-think about bụ onye a na-enye ya nne, and nke ahụ dibịa ahụ gwara ya ka ọ ga-eme at that point, because dibịa ahụ bụ ihe na-awapụ ọjọọ ọ na-ata, dibịa ahụ bụ ihe na-awụpụ mmanya ọ na-ata. So it is very very dangerous if at all n'ebe isi pụta na a na-adọnye chi n'okpesi ma adọnye onye ụwa n'okpesi. It is very very dangerous gị nwe ime ya rapụ ya na nke dibịa gị. Nke a bụ one. You can be easily manipulated with that thing. If I let me not go deep, maka ndị nke ahụ. Ọzọ dịka ibe ya bụ tupu ijebe na ị na-akpọnye onye ụwa n'okpesi, ndị obodo gị a na-akpọnye onye ụwa n'okpesi. Ebe isi pụta, omenala be nna gị ọ kwadoro ịkpọnye onye ụwa n'okpesi. Ebe isi pụta, omenala bụ unu ọ kwadoro ịkpọnye onye ụwa n'okpesi. Because na dibịa na-arụrụ gị ọrụ nwere ike ya nwere time ijeje chekiwe ma ndị bụ na na-eme ya ka na ndị bụ na na-eme ya, ọ na-emegoro ka ọrụgodo ọrụ nke ha ije ruo another one. But at the end of the day, na ya akpọ dibịa gị ofeke na ọ nwere ihe ọ na-arụ. Or there are things gị nwa bụ onye Igbo bụ onye ọdịnala kwesịrị ịmara onwe gị. Enwere ihe ndị kwesịrị ịchọpụta gbasara onwe gị ma ọ gbasara obodo gị ma ọ gbasara ngwurube nna gị tupu ị gawa na nke nwa dibịa. Tupu ime gịnị ị gawa na nke nwa dibịa. So n'ihe achọpụta first, ndị obodo ebe esi pụta anyị na-eme ihe dị otu a dị otu a tupu ime gịnị. Ọ bụrụ ịfụ na ndị Anambra na-eme agwụ, iji ise ka arụ ọrụ gị agwụ. Ọ bụrụ na obodo ebe isi pụta na-eme emume ọzọ, mana ndị Igbo sịkwa na enwere onye fụcha ebe a na-echi ọzọ wee jebe ebe a na-arụ agwụ. That is to tell you na emume ọzọ ka emume agwụ dị rich spiritually and physically. O nwenubere onye fụrụ ebe a na-echi ọzọ wee jebe ebe a na-arụ agwụ. Ọ bụrụ na ndị bụ na-eme emume ọzọ, there are ways that spirit si eme gịnị installed. Ndị a na-eme emume agwụ na gị nwa gị na ha bụrụ ofu. If you follow their tradition or you follow their way, ị ga na-eme mistake because Omanje aligned with the ways of your ancestors. That is the reason why anyị nwa bụ ndị na-akụzi na social media, anyị nwa bụ ndị na-akụzi na Facebook, akụzi na YouTube, na-akụzi n'ebe niile. Anyị ekụzicha, you go home and ask question. Because enwere m ike mpụta meworo tradition ndị anyị kụzie gị na-eme ya enforce on you, mana ebe isi pụta na ụlọ amara ya, ị na-follow up that tradition of my people without getting result. Ọ bụrụ maka gịnị na ịmarọ ka ndị bụ unu si eme. That is the reason why sometimes I say na ndị onye chọrọ ime ihe ọdịnala na-abịa ha, ọ dịka gasị na a na-akụrụ ndị dibịa nọ na social media ọrụ. But that is the truth. If you must use somebody outside your village for the fact na ị chọrọ ịnọ na be unu wee mee ya, try to know the do's and don'ts of your people, apply it, you are going to get it. You are going to get it. Abịa na bịa kwudo onwe gị. Somebody bịa be m, o kwere onye ụwa ya nkwa, o nwere ego ọ na-eme expect, onye ụwa ya nkwa ọ bụrụ na o nweta the money na ọ ya egburu ya ọkụkọ oke ọkpa. So the money abata. So I was like, na-remind onye ahụ, and unfortunately ọ bụ na onye a bụ onye obodo a, but he was born here, but okay, he was born at Onitsha. He was born and brought up in Onitsha. So the guy, nsị ya ihe eme n'onye ụwa gị ihe nọ mezuoro ya nkwa ikwere ebe ọ bụ na asụsụ na-abatago, so that you don't ka ọ hapụ ibe oche gidekwa gị ụchụ nke ahụ esoro na-agbachi ụzọ gị. Ọ sị m na ọ ya eme ya, mana onye ụwa ya nọrọ ebe a, na chi ya nọrọ ebe a, otu a ka o si gwa m ya, na chi ma nọrọ ebe a. Nsị ya kedu ebe chi gị nọ? Ọ sị m na chi ya nọ n'Ọnịcha. Can you imagine? Chi m nọ n'Ọnịcha. Nsị ya chi gị nọ n'Ọnịcha. As in, the thing was funny.
uche na-eje eji no this kind of thing. Sị ya na chi gị nọ n'Ọnịcha. What do you mean by na chi gị nọ n'Ọnịcha? Ọ sị na chi ya nọrọkwa ebe a, na chi ya nọ n'Ọnịcha. Sị ya na ọ dị ka anya adọrọ gị mma. Ọ sị na ọ dịkwa serious na chi ya nọ n'Ọnịcha, na ọ kpọnyere ya na okpesi wee hapụ ya n'Ọnịcha. Nsị ya ka ezi ebe believe na chi gị nọ n'Ọnịcha, ka ezi ka isi apụtazi awali ọjị ma ịpụta n'otu nke ị nọ na village. Ọ na-abụ ịkpọ ya osi ebe ahụ nata village bịa tọọ ji na awa. So I am not saying na ịkpọnye chi gị n'okpesi na ọ dịrọ possible imove ya out. Ọ dị possible, but understand first ma ndị ebe isi pụta a na-emekwa otu anwa. 1 2 ihe ọzọ ị ga-eme understand bụ na dibịa ọbụla gị na ya na-eme and onwego aka ya agago na any of your spiritual properties such as chi gị ma onye ụwa gị ma agwụ gị ma ihe ọbụla that has to do with you. Ọ bụrụ na ọ kpọtụrụ ya akpọtụ wee debe ya na bia, spiritually you have enslaved yourself before that person. Ma ị chọọ ya ma ị chọghọ ya, na ọ ka gị mma na biznes ọbụla gị na onye ahụ eji nye endịrị ya ọfụma, if not to attack you very easy. Ekenekwa m unu. Echefukwana na idere m ozi na my WhatsApp number na 07037311663. Ọ bụrụ na ị chọọ ka agbarụ gị afa ọ ka arụ ọrụ gị ọrụ ma ọ na ị nwere ajụjụ gbasara ihe ndị anụnwa anyị kwuru maka ya ma ihe ndị anyị na-ekwubu na mbụ. Ndewonu.